Nation number nnetili nwezu gbapọtara m n'iru ebe agụ polo n'ife a na-eme tinye m n'iru oche eyi n'ezie na ụmụ nwa mgbanye ka o mere usoro ndị ọga kpakwụnye ego n'akụ soro ọnụkpụrụ ekene bụ jele nwezu udo omegolu m ife okwelu na si n'akwụnye ego n'akụ Jesus Christ, no me go now. Electrocuted. I not charging, I shine. Onye akwụnyere n'ọkụ bụ onye agọziri agọzi. When God gives you a testimony, ọkwụnyego gị n'ọkụ. Ị na-emebu nọ n'elu tupu akwụnyego gị n'ọkụ. Tata bụ wedin gị nwanne m, ọkwụnyego gị n'ọkụ. Ị na-asa moto fụrụ gị ka ị na-ekupụta nwa, ị nọzi n'ọkụ na-acha ili ọga, ọkwụnyego gị n'ọkụ. Na high tension ka ọ kwụnyere Chikobi. Ebupụ oteghị onye ife a na-eme, nwanne nọ na-adị egwu ụwa gbaghịgharị. Onye ike apịa aka gị egwu nwanne m, nwanne nọ na-agụ akụ ehi, adịghị ka ibe n'elu ụwa m, nwanne nọ na-ebu alili. Akwụkwọ gị n'ọkụ n'elu ụwa inweela batrị, ọ dị ka ya nwa ehi n'ọgbọlọ batrị. O nwere mgbakwu pụrụ Chikobi n'ọkụ nnebebe. Ọ bụrụ ọsọ na mgbakwu pụrụ n'ọkụ fatufuru waya m, frozi m waya m n'elu ụwa wee bakwe. Mgbakwuru Nwezu Udo n'elu ụwa wee mee m mma n'ezienu Chikobi. Nwoke mmụne ma mmala ọka mmụye agụnwoye je mmanụ n'elu ife n'onwe ya Saliba, yegwa salako, amala kaligo, wanda muma, amala salako, wanda muma, amala kaligo, wanda muma, amala salako, wanda muma, amala kaligo, wanda muma, amala salako. Magara dị ndụ wetulu ugo m ma Chukwu sọrọ kwue. Asị n'okwu adịrọ m mma n'isi n'ụwa n'ọmụsisi vagetu. Mana onye timelu eze n'ụwa m n'ọbụ onye abụghị echi eze. Ndị mgbu na-eje na-ajụgharị eze na mmụọ na-achọ ebe ọkụ ga-esi nwunite. Kafakwụkwọ onye kwụ n'ọkụ tụfuo waya ya, ọkụ igwe ebe a na-arụzi n'elu uwe. Basi na onye na-akọmitiri n'ife van na-eme na ọ mali ego van na-elie. Onye na-ekwu okwu n'elu ụwa ọbịa na mmezu ma ọ bụrụ Nwezu n'elu. Jesus ebugo hara ngenugo nu n'ezie
Chika Obi Ojichukwu ji iwe n'ụwa ka m na-ekwu tim nọ mmanya ọkwụnyego m n'ọkụ ife n'onwe ya ajụjụ na-ajụzi ndị agada gbachiri ụzọ m how market ofu ajụjụ na-ajụ ndị na-efe arụsị n'ụwa m how market Chukwu akwụnyego m n'ọkụ ndị mgbu a na-ebe na-anya ọnyịnya agagharị na-eli ego m ụfa na-akụ asịrị agagharị si na agaghị erikazi ma mgbe m na-ata afụfụ n'igolu iru efi na-ajụ ndị asịrị oge na-ata afụfụ nwanyị gwarọ ndị mmadụ na afụfụ berikane n'ụwa akabanyela ụmụaka onye ọgbazalụ oge nnọọ nkịtị kedu ime imelụ m mgbe m nọ nkịtị na-ajụ ndị obi akpọ oge na-akwụ taiti na be Wezudo unu n'ebe mgbe m na-eje eje Thanksgiving na chọọchị unu n'ebe ndị obi akpọ mgbe m na-arụ Angels Field m Walter Wezudo unu jelebe mgbe m na-eso osi dị na chọọchị m unu jelebe oge na-akwepụ na meje n'ụlọ ụka Nnebeluchi malili unu jelebe mgbe m na-emerụ oli preya na ọta m ịnọdụ na klọb dekiri stripa gas gị oge na-eme dry fasting Angels Field ịnọdụ na jointi na-egbu azụ n'ala mmanya Wezudo akwụnye m n'ọkụ ị na-eti mkpu Isaac gwara nwa ya bụ Iso na Ngozi agwụsịgo Iso wee tie okokokoko o nwere ibe ihe emenwuzi ode n'ụwa na Chukwu edego ife bala ababago afọ m bụzi Salibo Chika Obi Jesus Christ oke mmadụ na-amala ọgaranya ife n'onwe ya Salibo Asalok onye na-anụ egwu Wezudo ka nọ n'ọrụ ọ ga-akwụnye gị n'ọkụ metụkwasị ya obi enwe n'obi na-apụghị eyi mgbe ọ ga-ebido ruo elu ụwa ga-amalele ma ọ kwụnyezie gị n'ọkụ eyi Wezudo na-akwụnye Wezudo na-akwụpụ ọ bụ ya jiji o jide mma n'aka ọ kwụnyego m n'ọkụ eyi chili aka gị elu ka ọ kwụnye gị n'ọkụ n'ọkụ ndị a na-ekiri ekiri ndị na-eme Director mmadụ abụchi Lotan na Odogwu nwoke nwa na China nwoke nwa na-edo ọnụmeke na-eyi ochi nwaanyị anaghị emerụ arụ n'elu ụwa ngwafịa gị gbalụ n'ọkụ aka lụrụ V-Point generator and motorcycle spare parts gị na nwunye gị Mama Tinaza gwa ya meyi Cynthia nwayọma ichọba kasị mmadụ na pasụ nwanne chọba V-Point maka ịgbajọ V-Point ịgbajọ V-Point ịgbajọ V-Point
point. You are on your own. Oyimi go take go V-point piston. Obasilike. V-point race. Obasilike. V-point carburetor. Obasilike. V-point oil seal. Obasilike. V-point engine block. Obasilike. V-point crankshaft. Obasilike. Wow, Fiajerikane. Obasilike. Ọbụrụla na nwanne wioka anyị nwere isi ọnọdụ na zone 8 o shop 149. Anjezie na alaba n'elu ụwa Jesu tọdogwu isi gozu Okechukwu nwanyị mmeri onye kwere onye ọma n'ilu ka isi eje Prince of Africa onipalụ n'ọkụ Golden Boy o na-akwụnye ego gị n'ọkụ 7-star General Odogwu Managing Director PC Gold Musical World o n'ipalụ n'ọkụ Ọga ndị ọga na musical instruments Ichọba kasị ma na musical instruments maka chọọchị gị Chọba PC Gold. maka klọb gị Chọba PC Gold. maka okeshọn gị Chọba PC Gold. politikal kampen Chọba PC Gold. ị nwekwara ike ịkwụnye ego na akaụntụ naba ngwafịa gị ga-ebu ụzọ wee narụ obe gị anyị nwere fast delivery ibe anyị na-eme dị legit eyi ọkasị maka anyị na-ele PC Gold akali gị egwu si gị n'ọbalụ n'ọkụ Akwụnyego gị n'ọkụ. kenele nwunye gị ezigbo nwanyị m obi nie Mrs. Nora onye kwere eyi agwa bụ nwa nwanyị ọgada ọmaobi Golden Boy ka nna kpọ ụlọlọ furu di ya n'anya ọ sị na di gị ji ngwa egwe m ọgọ O ji ngwa egwe m ọgọ. ofu spika mmadụ osisi na-ebu O ji ngwa egwe m ọgọ. Mr. Chinedu Ede ka m na-ekwu Managing Director Golden Edusis Global Services Limited ugwu ụla ngwa ọha ọsara ka isi eje n'Ebonyi steeti aka na alụla anyị Golden Edusis Memory Card ọkachammadụ na memory card Golden Edusis. o nwekwara antivirus n'ime ya ọ dịghị aghaghị ọrụ n'enu ụwa gbasara ọkụ ya gbapụrụ iche Best memory card. Golden Edusis memory card Golden Edusis. sini gbapụrụ iche Best memory card. Ayebe na Fekri Shipping worldwide Alaba branch eyi Chọba Chukwuemeka agụkọ eyi Omire wanụ na kata Ọgaranya Omire. obele nwa bụ ike nna nke ikpeazụ a ego ga-eligo nne Ọgaranya Omire. Manija Fekri Shipping na Alaba onye kenemi kedu maka ọga ndị ọga Fekri Odogwu Destiny Ifeanyi Chris Onyoma Gwaka Chika Obi Udogwu dị nwago na Chika Obi ekene yo ya nweli nwere ife akwụghị ego gị n'ọkụ Akwụnyego gị n'ọkụ. Ọchọba PC dị ọra adị na-efu ngwụwa n'ofu Eziagụ CEO Apes Body International Limited Anumeke na Agalanya President PFC ka mụ na-akpọ bụ Service Football Club n'Ọkalaka oji transfọma eme ọgọ Enugwu ka isi eje O ji transfer m ọgọ. okwu na-eji ife n'ezi O ji ọkụ transfer m ọgọ. ego ga-agbaga afụ ọnụ eyi O ji transfer m ọgọ. Chairman Obi na-achị ọfụma O ji transfer m ọgọ. anyị Musoni Black keduzi ije onye dekwa ego Tinubu ka mụ na kohezi anyị oju na-eme ọgọ ọka ndị ọga na phone accessories Odogwu n'Igbo
gbasiri ike ine mafụma Tony Black olileanya ụmụ ogbenye ego gabagodu moderate Jagaban ka nna oreza wụzigalaka Tony Black Ogbuefi n'ime Jizọs abịago Ogbuefi Linus Ọfọdịle Ekenemi CEO Don Linus Investment Limited ịnaghị afụ dị mkpa ịnụ isi ego anụ nwere obi ụwa n'ọfịs ọfịa Ogbuefi n'ime Jizọs ka na-akpọ nwunye ga-amaka Mrs. Joy Chinyere Ọfọdịle nwanyị mara obi dị ya ka nnakọ odozi akụ dọ akwụnyegoro n'ọkụ Igba kene nwa na China Okonkwo Christian Kalaka Managing Director Secret Global Limited ka nnakọ ngalanya Mobile phone accessories na-atụlaghị ọnwa n'okpu n'oyi Oka South Anambra State kisi bi ụwa anyị ọnwa tiwe ọnwa n'ịma na nke Igbosu a ego ọdọzi atọ abụghị na steeti capital Ọka Secret ọnwa na China Igba ka ije ebe n'ọzọ obodo oyi ka ije zute blessed age n'ọzọ obodo dogbu Chukwuebuka Richard Amansielo ọgaranya bitiri ụzọ na Mụọdọfi oge nwabụ ife ga-eme n'iru nke izizi n'ọzọpụlụ ọgaranya na-eri ego n'ụwa m ọ na-enwe obi aṅụrị oyi Blessed Age odogwu na alaba n'oge ka mụ na-akpọ oyi sikwa ụzọ Chukwu mepere nke izizi odogwu ọ dị ka ga-anwụ na anwụ n'ọzọ ụbụla Chukwu kwere njọsọ ụlọ dogwu nwa Blessed Age Chukwu akwụghị ego gị n'ọkụ onye gbakene akụ enwe ebe Okechukwu atụ ịzọ Igbo dogwu akụ enwe ebe na nteji abụọ gụbịa kene CEO Dura Drown Nigeria Limited Number 1 battery n'Africa niile oge bụ onye izizi tụrụ battery na laba odogwu ndị Kalaka ezi Dura Brand bụ the best battery ọ gaghị iwu akụ enwe ebe Dura Brand odogwu na nteji abụọ number 1 battery Chukwu bụ na ụmanọ ka mụ na-akpọ Managing Director Heroes Communications Limited Owner Sales Series oke na-atụla anyị Alabakidi Melisi ọnọ ayile n'igwe n'isu ọfịa abụnwelotenda n'isu ọfịa onye achụ nwiyo n'isu ọfịa si na-akwụghị ego gị n'ọkụ Igba meje beteji abụọ ọgụ eyi Jebiyanụ ka mụ cheche Jebiyanụ dogwu Eza dị egwu atụ ịzọ Igbo dogwu Alina nteji abụọ ọgụ n'ikuku dogwu mma Ebube Chukwu ụzọ na nteji abụọ Jebiyanụ Nigeria Limited odogwu akwụghị ego gị n'ọkụ Ugochukwu onye ezubere eyi amịrị ndị Imo steeti ka isi eje mma rụrụ ụlọ one of Imo steeti onumeke na ọgaranya Managing Director Stan Ugo Nigeria Limited importer and exporter mobile phone na tulahi accessories na tukuzi tools na charger memory card ibe niile ka ị na-atụ n'akazi mmagịrụrụ nọ
n'Imo steeti odogwu nwa akwụghị ego gị n'ọkụ Prince Kenudue new money ka nna kpọ ha ezi ọhịa nteje ka isi eje batrị gị na-atụla anyị na laba gị nwere isi ọnọdụ Prince Kenudue dumọdụ onedo sọ akwụghị ego gị n'ọkụ Jolly Movoko na China Vincent okwu ezi ọhịa nedo sọ Nkosi fọnichọ n'ikalaka akweze ka isi eje nwati na-emeli ife na kweze odogwu n'ubeke na Ovoko na China n'elu mụ nwanyị amaghị Mrs. Efogu ka o si sọ Chukwu okwu nwanyị ọma ma obi dị ya ndị na-apụghị egwu n'ọkụ Igbamejebe na China Injinia Chukwuemeka gbata ka mụ chọ eje Gwenumeke na ọgaranya Okwulora na China na-apụghị ego gị n'ọkụ esi gọvanọ nwati na-emele izizi na kata ọrụ East North and South n'Imo steeti anyị CEO Emlix Jenny Limited CEO Emlix Jenny Medicals Limited ọgaranya bụ ichili ụzọ na mmụọ ọdọfi Gwenumeke na-egi ụzọ iwu si na-akwụghị ego gị n'ọkụ Okwulora desi anyị Igbamejebe na South Sahielo Chukwu Fidelis nnukwu nwadialo na makọsụ obolodogwu one man squad Odesia CEO Hello Fidelis Investment Nigeria Limited ọsọpụli dị ego kisizi na South Gwenumeke na ya Ireli masa ọsọpụli dị ego ịdị ọgọ nwanyị Ireli mmadụ ọsọpụli dị ego Ugonna ya ka mụ na-akpọ Nadia Ndukwu Gwenumeke n'obele nwa tinyere anyị n'aka akwụghị ego gị n'ọkụ Igbajujem Nnewi ka njeke n'ọdọgwu nna gị elu ugo na Nnewi Vicky Maritime Solutions Nigeria Limited isonye dị Kokomkpo ka mụ na-akpọ akwụghị ego gị n'ọkụ ndị Kagoduo Logistics n'Isọbiri aka na-agba ibu onye n'ụwa onye nnekwu ego akwụghị ego gị n'ọkụ nna nye elugo na Nnewi Igba ka njọ n'obibi anyị zudo onye ọ ga-adịlị mma Chifu Chukwudi okwu dịlị ka akpọ Lesedi Akido Global Nigeria Limited aka na-agba ibu na Papa Wọfụ n'Isobili Gwenumeke na ọgaranya nwati na-agbalụ oji nke izizi na n'obi anyị nwanne Chike Obio ị na-eme ọfụma Chukwu akwụghị ego gị n'ọkụ nwati na-agbalụ oji Igbamejebe Dubai nwanne m dị na mba ka mụ chọ eje nwakibe ya wanụ na Nachi Dominant motor spare parts na-ekpere anyị na Dubai ịbụkwa real estate agent odogwu aka na-emere anyị visa na Dubai ụdị ọbụla ị chọrọ nwa gị bie na ya eme Gwenumeke na ọgaranya akwụghị ego gị n'ọkụ
mmadụ n'ọkụ enyi ọkwụnye gị n'ọkụ ihe niile ga-abụ ise gold. No time for fruitless effort ọzọ gbagba maka kwụnye gaghị n'ọkụ. Everything is a gold now. New house is a gold. Is a gold. New car is a gold. Is a gold. Bank alert gold. Is a gold. New wife is a gold. Is a gold. Mana eziokwu Akwụnye gold n'ọkụ. Akwụnye gold n'ọkụ. a na-akwụnye mmadụ n'ọkụ. Akwụnye gold n'ọkụ. Somebody over there.